Viewers all over the world, you are watching live on Planet TV. BrainPowerPlanet.com is live on this event. Ichio Hazurume 2024. We are live for the traditional marriage between Chioma Ezeonogu and Okechukwu Ume. You are watching live on Planet TV. Chairman Dewo, ana na nke Ichie Hazurume, biko gwa ndị na-ege anyị ntị mba ụwa niile onye bụ na ndị klọb ụnụ na gịnị mere unu ji nọrọ ebe a n'ụbọchị taa? Mmadụ dị ka eze dike na mba eze ka Igbo, ọ dị ka ọkwa onye otu ụlọ ya ọ na-eme eme n'ụbọchị taa. You are watching live on Planet TV. BrainPowerPlanet.com is live on this event. Daalụ chairman. Anụ na ngị onye isi. Ọtago. Igwe daalụ nnukwu mmadụ. Onowu Igwe. Igwe ka ezigbo afa gị. Igwe ka ezigbo afa gị. Ọtago Chukwudị Nwamma live. Igwe nnukwu mmadụ. Ọtago. Onowu ka anyị mata ezigbo afa gị. Echesa na Eze Nwugo nnukwu mmadụ. Daalụ nị. Ọtago. Anyị nọ live. Ngwanị ka ọ dị ka anyị fụ ihe unu ga-eme n'ụbọchị taa ọnya ka anyị ji bịa. BrainPower nọ live. Onye ọnwụ anaghị eme n'ụmụaka. Ịghọtago ihe a na-eme ewu onye o toruru. Anyị nọ live ihe ahụ dị 12 Great 12 Apostles Friends Club. Owowo live. Kpugara JP ngwanụ bịa kpugha ya. Obisi. Akwa ọbara onye mmiri akwa ọbara ya ọkwa zobo ebe anyị aṅụ zobo. Onye mmiri zobo. Everybody say biko onye ọbụla na-atọ ọchị ya na-aṅụ mmanya. Eze dike na mba nwa nnukwu mmadụ. Enwere ozi m si azụ egi mana esi m leta mkpuchi. The greatest couple. Biko oge ọjị bi ebe a biko a na-atị ya enwe ya Chioma and Ikechukwu. Chioma and Okechukwu, the greatest couple in the world. Apostle. Onye ka na-ekwu maka ya anyị na-achọ ka anyị nabata bishọp Great Apostle na n'ụzọ maka ọgwụ mgbe otu ọgwụ ya bụ obodo na nwa side maka ọgwụ Bishop the Great 12 Apostles Bishop Nze Modest Nobody else Senior Pilot, good morning Umuchu, good morning Oneta Bishop Nze Modest Bishop Nze Modest Onyawo Abagara m ụnụ mgbe agha aṅụ ọbara aṅụ ọbara ka ụnụ ghara ịpụ aṅụwa zobo sorry mgbe agha aṅụwa zobo ka ụnụ ghara ịpụ ya ọ bishọp ndị Great 12 Apostles bịara ọchịna nwa nke niile na-achị ibe onye ọsọ onye a na-asụ na ejere ha ahụ na ya omenala ya bụ ihe so ya biko ndị ogara ọrụ ga-eche na iro ọrụ ka ha batawazie maka ike ụlọ adịghị nso n'obodo bata na ụlọ nwa mazi abụ biko wepụ ọkọ na mmadụ adịghị ese picha ngwa cherenụ n'iro Meme ka ịnabatacha ha mụ na gị nwere assignment
Biko gabazie n'ụlọ anyị zo na agbata ụlọ personnel. Ịma ndị agboro ndị na-ele odi moto na ndị ogene ha ncha bụ ofu attitude. Ezi abata na ha agaghị ekwezi mpụ na ha ga-eshi agaghị ekwe. Biko taịm unu ka fọrọ biko cherenụ. Ezi abata na ha agaghị ekwezi mpụ. Kpọọ 15 onye m kwu ihe ime ahụ master of ceremony ihe gwa gị ka ị ga-eme. Time dị. Kpọọ 15. Ịdịgoro dị 15 romantic name. Biko wetara m maịkị nke ọzọ. Bigi weta maịkị nke ọzọ gashi ike. Nne akpọọ gị nke m vuru gị ma ihe ga-eme ime mana akpọọ gị nke m vuru gị gbachie nkịtị. Ngwa megodi ya ka mma. Oh daddy ka ime eme. Daddy you are very very good. Na ngozi etie. My lord, baby, sexy, sweet, machine, Pepsi, beauty, angel, love of my. Hey, Jesus, my love. Because he got a play make I can only know one thing. Can't get with Apollo Connect. Huh? Oh, I can't even tell. I've been mayor time. Would you cry? Hey, now what about it? Drop it. What? Then I saw you like what kissing. Where are I tell you? I'm going to show you about this. I'm going to see the others. You don't need to do good. Where are you? Make the romantic. Where are you? Telu play maker. Telu. DJ Telu. I with you. I know you wow. DJ Ngwa. Ose to go. Ngwa. Hey. In a kiss, boy, a kiss. Everybody say, oh my God. Yeah, because when they're the more young and one of us in the very morning. Hey, make a focus. Valentina. Hey, listen about you. Obidawo. Playmaker. Since you know we are going malo, since you Malia, we never go under 18 meeting before. What for? Who you shall drop playmaker. All of it here. One doesn't know. But I want to say, please, I don't know what you mean. Then I'm what you
ya ga-eche 15 na moto gị. 50 liters. Ọ bụ ego ị ga-enye m problem. Asho. Onye ego. Ị ga-echọgoro ime ego. Asho. Abẹ́ ìwọ̀nsẹ̀ ẹ̀dí típẹ̀ mọ́ọ̀dọ̀. Àbúrò ọ̀gbọ́gbọ́ ọ̀gbọ́gbọ́. Abẹ́ ìwọ̀nsẹ̀ ẹ̀dí típẹ̀ mọ́ọ̀dọ̀. Bíkọ́ fífi ní ẹgbẹ́ ẹ̀sìn kó tágẹ̀ mú fún ẹ̀jọ̀. Ètò lẹ́yìn bá. Lẹ́tẹ̀ bó sì. Bíkọ́. Ìtọ́nà ìtọ́gbá. Ìgbè wẹ́rẹ́wẹ́rẹ́. Eze pasi náà dalo orimire eze kono mọ́ náà pọ̀ àpò. Ibẹ̀ náà gbọ́ ọ̀bọ̀lá náà gbọ́ ọ̀bọ̀lá ìjì tẹ́. Arúsí náà pọ̀ wọ̀wẹ́ yẹn. Arúsí náà jẹ́ ká náà kú lọ́wọ́ yẹn. Iṣẹ́ wọ̀wẹ́ ẹ̀mọ̀ràn wọ́n yẹn láti yẹ ọ̀dù. Eze pasi ọba náà ti nà ní ilé bàbá aka sí kìí jì tẹ́. Alachira niile batara aka si were ọfọnye gị ọgwụ mara gị ama ọ bụrụ ihe ebutere ebute eze fansi arụsị ogbe atụnye mmụọ na-apụ n'onwe ya eze na ichi ọfọ igwe m onwe ya na-atụ ya egwu arụsị na-eje ụka chere onye nwe egwu nọ na mgbọ Mwoka apụtara ọzọ ukenga ozugbo ihe nwoke ji eme nwoke apụta ọzọ ihe nwoke ji eme odogwu apụtana ihe nwoke ji eme odogwu apụtana igbo na-efe ego ihe nwoke ji eme odogwu apụtana ikenga ikenga igbo na-efe ego ọchị bụrụ nwoke apụtana echemi na ezu mebu ọdaga mmanwụ ije azụmụ Ikenga arụsị na-apụ apụ onye ego eze fasi Ogofi akụnedezi obi onye ego alụ nọ akụnedezi obi na mochie mmụọ na na-apụ apụ akachi ọfọ ọdịije ọfọ alụ agazi ọdịije ọfọ Ìjọ́azù ni ìjọ́azù ìjọ́gẹ́tà. Òkè Jakota, ebe anyị na-eri anụ agwara agwọ. Ebe anyị na-eri bushmeat. Great 12 apostles. Greatest 12 apostles. Ichie Ọhazume, our head chairman, biko on the club Great 12 apostles. Bụrụkwa ụmụnne gị na friends gị so anyị bịara ịkwanyere gị ugwu ka iwu anyị si were dị so na-atụfughị oge ihe ahụ ihe anyị na gị kwekọrịtara na nkwa anyị ga-eme ma anyị bịa so anyị sị na ọ ga-adịrị gị na ezinụlọ gị na mma ekpere anyị na-ekpe n'isi gị ewo ihe ọbụla bụ ezigbo ihe ike ga-erute ya aka n'aha Jizọs biko na-atụfughị oge bandị ụnụ ga-apịara anyị egwu ka ọ gbara anyị egwu daalụnụ ọrụ bụ Ijele Band of Africa ihe akụlụndị Globals Production de l'homme. Papa
apostles na agwa ojibo kushere mogo great apostles na agwa agwa mama god 5 and 6 ojibo ichie ni ya di ichie mo ba ojibo na level akara great apostles na agwa great apostles Yes, sir.
maka ihe zuo ezu wee bido ihe a na-eme o zuru ezu anyị kachere ozuo maka ntị atịghị ọra adị ntị mma onye ka m kwuru ilu ka ntụ ọkwa ya ka anyị na-eche gazie gaba na VIP zagotakwo nka ndị ụmụnna na ebe a ezemansi ya nwere space na VIP eme ka ọgwụgwọ egwu ka abịaja ọfụma biko si make sure na ihe niile zuru oke biko celebrity weather your way the CEO MBA supermarkets oke ọha tupu ọfọ ya ojiọsị the CEO nke onye jama oke ọha tupu ọfọ ya anyị zegi oke ọha tupu ọfọ ya oke ọtụtụ ọfọ emi ọzọ mụ na nwa ọzọ daalụ ọzọ jọna obodo emi onye ka m kwuru nwoke mara mma ka nwaanyị oke ọha tupu ọfọ ya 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 oke ọha bịa onye ọcha si obicha ebe ọzọ oke ọha bịa jiri na akọdụ siri ka na-enye m ego siri ka na-enye m ego ị na-agbara nsọ ị na-eche ka a sara ise siri karọtụ Here we wrap it off. nke ahụ mmadụ ime ụlọ Azurume 2024.